Nze bụ ọzọ, ana m ekene unu. Ọnwa asatọ ọbụla n'ala Igbo anyị bụ ọnwa ịra mmụọ. Ọ bụ ọnwa eji eme emume ifeji ọkụ maọbụ ịwa ji n'ala Igbo, na omenala Igbo na ọdịnala Igbo. Eji m ohere wee na-ekene ndị eze niile, ndị igwe niile enwe n'ala Igbo anyị maka emume ịra mmụọ nke afọ 2023. Ana m asị ndị igwe anyị niile, igwe mmamanụ, ndị eze mmamanụ, ndị eze rienu, ndị eze ṅụọnụ, ndị eze kachanụ. Eji m ohere wee mee gịnị? Na-agbafuru ndị igwe anyị mkpọnala. Gị bụ onye ọma na-egere m ntị, achọrọ ka m jụọ gị, ịma afa igwe?